Mmadu 38 bụ ndị ọhụrụ anabatagoro n'otu City Sports Club Amawbia dị na Council Awka South. Ndị ọhụrụ ahụ bụ ndị anabatara n'emume pụrụ iche achịkọbara n'ogige ya bụ otu klọb iji wee nabata ha. Ya bụ ndị ọhụrụ gụnyere ụmụ nwoke ma ụmụ nwaanyị ma ndị ọgaranya ma ndị na-abụchaghị ọgaranya. Paul Ezeoke jere ebe afọ wee weta aka ịga n'ugbu a. Ọ na-agwa ndị a anabatara ọhụrụ okwu ka onye isi otu a bụ dọkịnta Ifeanyị Ezeobi kwere ha nkwa na ihe nrite ọbụla dị na otu a bụ nke ha ga-enweta ma gwa ha ka afọ na ha na-esonyesi ike na ihe ọbụla a na-eme iji wee kwalite ahụike na ọtụtụ ihe ndị ọzọ a na-eme n'ime otu a iji wee fụ na ha kwalitere otu ha si ebi ndụ. Ọ gwara ha na klọb a bụ nke nwere ihe niile eji eme ka mmadụ nweta ezi ahụ isi ike ma gbatịa akwara. Ọ kenere ndị otu ha na ndị na-enye ha nkwado dị iche iche otu ha si wee tụnye ụtụ iji wee fụ na na-akwalite akụrụngwa dị iche iche e nwere n'otu a ma kwee nkwa na a ga-enwe ọtụtụ ihe ndị ọzọ a ga-arụnye nke ga-enye aka ka enweta ihe a chọrọ na ihe gbasara ịgbasa ahụ na ezumike. N'okwu nke ya ka onye isi oche n'oge emume a ma bụrụkwu onye bụ onye isi ndị ọrụ na Anambra steeti n'oge mbụ bụ ọkaiwu Harry Odo toro otu a maka ọganihu dị iche iche ha nwetagoro ma gwa ndị otu a ka ha gbasi ike fụ na ha na-atụnye ụtụ na ha na-esi n'ike na-abanye n'ike. Ọ gwakwara ndị a anabatara ọfụ na klọb a bụ nke nyere ha ohere iji wee kwalite obibi ndụ ha ma mụta ihe ọfụ dị iche iche. Ka ọ na-ekwu okwu ka onye bụ onye isi kọmitii chịkọbara nnabata bụ Sa Ịma Ọkafọ gosiri afọ ojuju nwere otu emume nnabata si wee gaa nke ọma. N'okwu ha dị iche iche ka ụfọdụ ndị a anabatara ọfụ nke gụnyere onye bụbu onye na-anọchite anya Orumba North na ụlọ omeiwu Anambra steeti bụ Maazị Romanus Obi tinyekwara Maazị Kingsley Okoye nke Nigeria Red Cross Society na Maazị Emeka Imeli kelere ndị otu ha si wee nabata ha ka ha sonye ha n'ihe a na-eme ma kwa ha nkwa na ha ga-afụ na ha sosiri ike na amụma dị iche iche nke klọb a ji n'aka. Ka emesịrị enyere ndị a anabatara ọfụ akwụkwọ ikikere gosiri na ha bụrụgo ndị otu klọb a site na Amawbia nke dị na Council Awka South. Abụ m Paul Ezeoke, aka ụwa ABS.